Hi, my name is Zemi, and I'm with Igboland. We shall be looking at the topic Olumba. Now, Olumba means dialect. The word dialect refers to a form or variety of a language that is spoken in a particular region. In Igboland, we have what we call Mba. Mba means region. We have many regions. We mention some of those regions. We have Onitsha, we have Oka, Newi, Owerri, Olu, Mbise, Udi, Nkanu, Nsukka, Afikpo, Abakaliki, Umuahia, Ngwa, Ohafia, Abreba, and so forth. There are many, and when they pronounce certain words, they pronounce such words differently. So we look at maybe two words to show you how different regions pronounce them differently. All right, so the first one we'll consider is the phrase, come here. So, Gaby, let's go. Come here. Come here na ala Igbo niile. Onye Igbo na-ese bịa ebe a, mana ese ya come here. Mana enwere ọtụtụ ụzọ dị iche iche, ọtụtụ mba dị iche iche esi asịkwa bịa ebe a. Onwe ndị na-asị bịa ebe. Bịa ebe. Onwe ndị na-asị bịa ebe nọ. Ụfọdụ asị gị bịa ebe efu. Onwe ndị na-asị bịa ibe. Onwe ndị na-asị bịa ibe a. Ụfọdụ asị gị bịa nga. Ụfọdụ asịkwa gị bịa nka. Ndị ọzọ asị gị bịa ika. Bịa ika. Ụfọdụ asị bịa n'ọnwa. Ndị ọzọ asịkwanụ gị bịa ebe n'ọnwa. Nwekwe ndị ọzọ ga-asị bịa ka n'ọnwa. Bịa ka n'ọnwa. Ma ọ bịa ka n'ọnwa nene. Ha niile ka come here. Okay, so that's for come here. Then the next one we'll look at is one, the figure one or the number one. One otu, the general one. Ndị Igbo, Okay, Igbo niile. General Igbo. Igbo izube. Igbo niile ma otu. Ma otu, ofu. Ya abụọ anụ ka akacha manya. Otu, ofu. O nwezikwara ndị ọzọ na-asịkwa naanị. Naanị. Ka ọkwa one. Ụfọdụ ga-akpọkwa ya nna. Nna, one. Ụfọdụ na-akpọ ya nge. Nge ka ofu ihe. Ofuke. Ọlị. Ha niile ka na-ekwu maka one. Otu. Okay. So that is it, friends. I'm sure we've been able to explain the meaning of dialect to you. Olumba. Ebe a ka anyị akwụsị. Asị ebe ọkụ nọ. Awụsa ọwa. Ogebe nwanyị. Ka emesịa n'ụdị ike.